Let's go. Let's go. It's dancing time. The great Igwebike band of Africa. Let's take one. Oputarola kenebo lisanu bakano lisanu kenile no ikelesi olisanu ibasi mbike jebolo eno imana tobozi kuto kokpolo makano ilusioli iweli ju afono maka jaja le butono manu ngana buchuta agu gebu apano onyo bakwala makano bakwala ikwatalo onye nwuru anwuru monitesi ayi no la ka eje mu ọrụ. Yes.
anyelienu n'onye lusie n'olu n'ụwa na-emesi olibe n'ụwa mama alụ na nwụ elie na ndonu onye ọbụla gbaba mbọ n'ụwa maka ịlụsie n'ilie n'ụwa nwa nwoke nnọba ego n'ụwa nwa nwoke nnọba ego aka ji aja anya na-ebutazi ọnụ mmanụ ị ga-atọ na iyo oge ọbụla maka ihe mmadụ omeli ite anụ omeli echi ọma na-emezili nwanne echi ka ijebe n'ọnụ n'ụwa anyị lụsi anyị elie na nga na-ekpuchi ute n'ụwa akụ ebu anụ anyị lụsi anyị elie n'ụwa nwa nwoke n'ọba ego n'ụwa nwa nwoke n'ọba ego anyị lụsi anyị elie n'ụwa anyị lụsi anyị egwu anyị bụ ndụmọdụ ụmụ Igbo ka anyị jisi ike n'ọlụ anyị maka enwere onye na-emelụ mmadụ ka ọ na-emelụ onwe ọ bụ na ịnọdụ ngana agụụ ga-etitọli ya agụụ ga-emeghe nchanụ maka na elu ụwa nke anyị nọ n'ime ya na-agba mbọ n'ọlụ aka anyị maka na enwekwa onye mere onwe ya ife ọbụla ọ bụ jisi ike Chukwu enyere ya aka jisi ike n'ọlụ n'ụwa n'onye ọlụ nwe mmelinu n'ilusie n'ilienu ilusie olie ọfụmanụ n'ịga lielinu ka ijebe n'ọlụ n'ụwa anyị lụsi anyị elie na nga na-ekpuchi ute
Ngana buchi kagule ekpo epano. Binenu jebolu. Kano na welie na ndoni. Kuniolo ka ejolu. Ai kana lolu ai. DJ Black. Akane bela ya kanigwe. Jisike dono no ilosia ilie. Makana ngana buchute na aguge egbu epiano. Yes sir. Kajebe no lunu wa anyi lusi agelie. Anyi lusi agelie. Anyi lusi agelie. Ngana buchute anyi lusi egbu epiano. Anyi lusi agelie no agelie. Mama kena bego no lusi agelie. Mama kena bego no anyi lusi agelie. Anyi lusi agelie no agelie. Anyi lusi agelie. Kajebe no lunu wa anyi lusi agelie. Anyi lusi agelie. Anyi lusi agelie. Nagana buchute anyi lusi agelie. Anyi lusi agelie no agelie. Mama kena bego no lusi agelie. Mama kena bego no anyi lusi agelie. Anyi lusi agelie no agelie. Ogidi Kaijebeze na Bangkok nke Thailand. Kaijebulu maka na ebe CV kenu. Asina mbosi ndi nwenta ka va nwe mbogo.
ife egwu ndị ugwu ede ka anyị na-etiziri ụmụaka na-emesi ife ike fa nwere obi salịsalị fa abalị ọgaranya na nwanụ n'ugwu ede ka fa bi ebinu fa na-emesi ife ike yes sir nekene n'ụmụazụ ugwu ede n'ụwanụ fa na-emesi ife ike Ichukwu gozile egozinu na fa na-emesi ife ike afajokwu obi ebibe na mmanụ okwu kefe abi ebinu ugwu ede kefe abi ebinu Chief Sir Ansela Okonkwo agadagbaghelu ụzọ bịa keneli n'ụwanụ agadagbaghelu ụzọ dogbu abịa bili agadagbaghelu ụzọ n'ọgwụdo Enugu Ezike na Nsụka ka isi ejenu CEO Ọka West African Limited in God I trust Ebubechukwu ụzọ nke izizi na Indonesia Omerọra nke izizi na Bangkok Ike jeje mba na China karịsịa na Dubai kedu maka oliakụ inu ụwanụ kpakpando ụmụ agbala na Indonesia ugobu ụmụ agbala ji afụ ụzọ anyị makarịsịa n'oge abalị n'ezie na fọmụlụ odogwu n'ụwanụ Chief ọdụ nwa ọnụ ya na oliakụ ya let Ezinne Regina nwada ọnụ Okonkwo afọmụlụ ọka anyị sịkwa na dị mmanụ na ọmụbụ ọbụfọlụ onye n'ọka n'iso bili n'ụwanụ ojigbo na-eme ọgọ bilinu n'uju na-eme ọgọ bilinu n'ọka n'iso bili ọkpịnụrụ Chukwu ebe obibi n'ụwanụ Chukwu jizigo ụgbọ ngozi n'ụwanụ n'ego ị ga-abụ osimiri n'ọdọtatanụ ị ga-ejeje mba bilinu Chukwu mmadụ bilinu ọ bụrụ ụzọ n'iso bilinu onye nwere igwere iwenu Chief Ụzọchukwu Jerome nwata gwuo osimiri n'Ọkịja bilinu nwata gwuo osimiri odogwunu ọkwa Ọkịja ka isi eje n'ụwanụ igwe ọhaneze ndị Igbo na Bangkok igwe Kenemi nnukwu mmadụ bilinu ọkwa Ọkịja ka isi ejenu n'onye nweli n'onweli ibe dị mmanụ n'ugochi nyeli n'ọdị n'isi n'ụwanụ nnukwu mmadụ na Ọkịja chala ogidi n'oge abalị elu Chief Chukwuemeka Igbo abalị ọkwa nri ka isi ejenu ijọra n'iso bili n'ụwanụ nnukwu mmadụ bilinu ijọla n'iso bilinu ọkwa nri ka isi eje n'enu ụwanụ ezigbo oyi ọka asị n'ezi oyi ka ajọ nwanne nụ
na bo na emesi ka ejima no maka na si na nwanne dị na mba no ijoro ga abali nu gesenu chimizu agba ọnwa na-etiri ọrọdọgwu ebe abili ọnwa na-etiri ọrọbeke na ọgbakọ isi ejenu ọnwa na Bangkok bili ife anya gọdị n'ogwe ya fụ n'ụwa nụ asịka dị Igbo niile nụ ọkwa akọkwa ka isi ejenu asị n'ọkụ daibibo dịka ọnyụrụ anyụnụ asịka ị na-ekene ilu n'enugwu ka ị na-abata n'ụwa nụ n'ezienụ mgbadụ ka n'Enugu steeti ogworogu nwata na n'ike ọkwa Bangkok ka ị na-anọ oge abalị nụ n'ezienụ ka si ime osi na eskepi so bili n'ụwa nụ eskepi na Bangkok bili ezigbo oyi ogworogu nwata n'Enugu steeti ekene mi eskepi Zenu Prince Casino ọ̀pọ̀ ogun ní kéèkì sí ejenu Casino ekene mi nù wọnú too much money na Bangkok bili onye nwere ego Igbo nù Chijali nọdị n'isinu asị n'isi kwolu Ogechinu n'ezi oyi ekele binu n'ezi oyi odogwu ebe ebili money making machine Casino Zenu Chief Chinoso Woswo n'ihi ala oti ọkpọ power agụbata na Bangkok odogwu ọkpọ sumo ka isi ejenu n'onye nwere iwe dị mmanụ na agụbata n'iso bililu agụbata ọfịa mgbarawara ọsọ obele nwa batara ego Igbo Ezienu Chief Chukwuemeka Ezekwuo akata nwa ọkwa ogidi ka isi ejenu akata ka nwa ogidi bili n'ụwa nụ n'onye nwere ife n'ụwa nụ akata ka nwa ogidi ma na-ese ka ekene minụ Chukwuemeka n'oge abalị Chief Onyekachi Nwamba anọ dike zọra bili n'ụwa nụ dike kene minu Ugochinyeli nọdị n'isinu dike dị ore mma n'Igbo dogunu dike restaurant na Bangkok aka na-esi nri dị mmanụ ebume Igbo na-aracha aka na Thailand oge abalị Nwamba na-ekene mi Ugochinyeli nọdị n'isinu odogwu ebia n'iso bilinu Zenu Chief Chimobi Agodi Agụike aka na-agba egwu siri ike ọba agụda ekene binu ọba agụda n'iso bili onye ọcha bịara ụwa n'oji ọba agụda n'iso bilinu ọ bụ ndị ji bili n'ụwa nụ n'ọbụ ndị ji bilinu na Bangkok gaba bi ebinu na ba na-emesibi ike nụ iji ofe bi ebinu Ukwe nenu na
na fana mesifike tukwende na babulebu fana mesifike Mobi Wilfred Oshimiri ekene minu Ezubom niso bilinu wano Ezubom nobodugu bilinu Ezubom ekene minu Okobodugu kisejenu Ebuka Chukwu Okoko kisi ejenu Owele ndị Igbo bili Owele na Thailand odogunu Okoko kisi ejenu Owele ndị Igbo odogunu N'owele kenemi Owele Chukwu Emeka Ọkụga gị si ejenu Akatakponuga n'iso bili n'ụwanụ Akatakponuga Odogwu ebia n'iso bili n'ụ Akatakpo na Bangkok bili Chief Izuchukwu ezuru ike Meyo bịa keneli n'ụwanụ Meyo n'aka ọkwanụ Odogwu abịa na-ekene mi Meyo na Bangkok bili Nwanne mmadụ ekene mi Prince Obinna Ọjakọ Ọkwakọkwa ka isi ejenu Bigi na Thailand Ọbaino n'iso bili n'ụwanụ Ọbaino ekene minu Ojigbote mogo bilinu Ọbaino n'iso bili Bigi ekene minu Enugwu ka na-abatakwa n'ụwanụ Ezenu Chief Asogwa Oliver Tasia Nwaka nwane Halumona na Nsukanu Oga Balenu Ojichukwu bulu ụzọ n'iso bili n'ụwanụ Divine Prayer Cosmetics Nigeria Limited Ojichukwu bulu ụzọ na Oga Balenu Nwanne ọka n'ịga adịlịlịnụ Oliver n'iso bili n'ụwanụ Ojichukwu bulu ụzọ n'iso bili N'ijichukwu bulu ụzọ Chukwu ga na-agọli mkpọnụ Obele egbu n'oge egbu onwe ya n'ụwanụ Leo Ezugwu Original Manager Kingston Bank Iyanumona Nsukka n'Enugu State Leo Ekeneminu
Zenu Chief Engineer Linus Eze Odukona mani sobili nuwanu Elias Orlando Ochokma Jidaka Obodiano Okwa Suka n'Enugu State Kisejenu Noga Balinu Chief Chukwuemeka Igbabalo Ezi Nwasili Ejenu Eje Mamani Nokwu Efunu Wanu Okwarikisi Ejenu Eje Mamani Ni Afunu Nonya Mada Bilinu Wainu Eje Baba Ijora na Bangkok Ekelemi o Zenu Mazi Agye Chukwu Iwu Ọzọ Ezi nwa Deadman n'Ụba ụmụaka n'Imo State Jerunu na Bangkok bili Ake Muche Nwaniso bili Ebube Dike Kenemi N'onye nweli bere mmanụ Papifi Ọkwụmaka Kisejenu Zenu Chika Onkwe Ọkwa Bangwa Kisejenu Odogwu na Thailand Ekeneminu Zenu Ogbuefi Endi na Thailand Ogbuefi Nini Efunu Wanu Nwanne mmadụ bilinu n'Ogbuefi Ekeneminu Ọkwa Kisejenu Nuku mmadụ n'obilinu Ugochi jeli n'ọdị n'isinu Dịga maja bija welenu Inaba na bija welenu Onye Ekenemi Nwanne mmadụ n'isi obilinu wanu Ogbuefi Endi na Thailand Anyị ekene inu Kajabole ndị na-emesi ife ike n'ụwa n'ụwa Ụmụma na Bangkok odo Ọkụgbo na-ekaba bịa ebinu Fana-emesi ife ike n'ụwa Na Bangkok kaba bịa ebinu Fana-emesi ife ike n'ụwa n'ụwa Chief Sir Nnebuo n'Ojoto Udaloma n'isobili n'ụwanụ Udaloma n'Ojoto bili Nnebuo Ekenemi Onye ọcha bịala ụwa n'oji Chief Ọzọ Ekweme na Thailand Ọkụ Bosi Kisejenu Ọzọ Ekweme Ekenemi n'ụwa enu Nuku mmadụ bilinu N'Ọzọ Ekweme bilinu Ọkụ Bochi ụkwa Kisejenu n'ụwa N'Ezenu Obinna Nwụkọ Nze dịka na Thailand bili N'ọgwụkpọ Kisejenu Nze dike n'iso bilinu N'onye ọcha bịala ụwa n'oji bilinu
Ezenu nandi muga Esho yo bia keneli no wano Nesho keneminu Okuga kisejenu Echi na Bangkok bili Chief Valentine Ohanesi Awalike Jawele ni sobili nuwanu Jawele kenemi Awalike ni sobili nu Jawele ni bodogunu Awalike na Thailand Nezienu chukwe buka mwabani ye na kokwa Chuboy ni sobili nuwanu Agedipo walite Oga balinu Chief Alhaji Uba Okwidato South kisi ejenu Nnochi ekenemi Ogwefie Mogo na Thailand Oga balinu Omebulu onye ife na-esilikenu Anyị ekene inu Prince Obinna si na Wenga Okwowere kiti ejenu Ọba na-ekene minu Onye ogbeji moto pass mmanụ na Ladipo Ọba na oga balinu Chief Foreign man na Bangkok Ejeko ekenemi Ọkwa mmiri maka isi ejenu wano Nejeko n'isobili Foreign man n'isobili nu N'onye nweli ive n'ụwa enu Foreign man a Bangkok ekenemi nu Nezenu Chief IG Nwaguru Nwanne Peter Obi Ọkwaguru kisi ejenu Ana asolora Ufonya sinonya kana asonu Ekene minu Nezene Lochukwu Mwenugu State ekene minu Elo na Bangkok Nezenu nwoke malu maka nwainu Skini ni sobili n'ụwanụ Ọkpụkpede gị isejenu Skini ni bodogunu Nwoke malụ maka nwanyị bili Chief Sir Sunday Okoli Ọkwụsị na ka isejenu Sonny Slada West Africa Limited Akelele shudi manu Sonny Slada ni sobili n'ụwanụ Ojune mogo bili Ogwefie mogo ni sobili Sonny Slada shu Oga balinu Kajebeze na nobinu Nobi kanyi na bata n'ụwanụ Agwo na Bangkok ni sobili nu Nagwa kanemi na n'ụwa inu Ngosa ibeli n'ibe inu Nebi na agwa na inu N'imele anyị ọfụma n'ụwanụ Agwo kanemi Ojiefie Mogo Maka ejisi m egwu na be inu Ikpuru ofu efi wee kpunye mụ na ndị egwu m Sanyi na ojilu n'okwu ebe o siri na ọ ga-abalị inu Ojiefie Mogo Agwo na Bangkok ekene menu ọ ga-abalị Ogimelu mụ na ndị egwu m N'agwo n'isobili Aka na-agba ngwa bịasiri ike nu Ka ijebuli ndị na-emesi ife ike n'ụwanụ Ụmụma na Bangkok odogwu Ọkụkwe na-ekefe abịa ebinu
Afadelilu, afade mesifike no wanu. Afade mesifike. Afade mesifike. Afade mesifike. Afade mesifike. Afade mesifike. Afade mesifike. Afana gbapu mmiri n'obodo nu na-etinye ọkụ nu na-alụkwa okporo ụzọ dị mmanụ aka na-eme ọgọ ga-adịlele nu ome ọgọ na ọdapụ njọ nu nekene nu ndị eji bili n'ụwa ndị eji bili n'ụwa na Bangkok kafa bi ebi n'ụwa nu na fane mesifike nu na maganu ndi na mesifike nu na maji po baby penu na Bangkok kafa bi ebi ndi baloganya na nwanu na Bangkok kafa bi ebi nwanu na mebu ndi eje chemba ndi ejibili nenu wani ndi ejibili Chukwumobosa Oguguta gi seje n'ụwa nu Obelugo nke izizi anyị ekene inu aka na-echejila anyị ego nu Omerola n'ibu kalisia n'ụwa N'omerola ekene minu N'onye nweli n'onweli ife N'obelugo n'isobilinu Ato ọga abalị inu Chiekunie Choba chop Asina nuku madu bu nuku alosinu Uguta kisi ejenu Esenu Haiji Nwaguru Wande Bitobi
si no nya ka na so ono bora ni de ka na so nano sorora bininu wano nano sorora ni bodogunu opa akulu ki si eje nenu wa enu ana sorora kene minu chief ekene Chukwu Obala Director Pinke International Limited Importer and Exporter Kalisia na ekweni nenu Importer ni bu Kalisia no wano Duku madu duku elu Kalisia ni bonino Ofu mweji kwara nefila nikenu Duku madu duku elu Kalisia ni bonino Omero radikwere Kalisia ni bonino Kalisia odogunu wano Ochiaga na Ebonyi State Kalisia ni bonino Echetu biamana Kalisia ni bonino Ochendo ni sobili nu wano Ochendo na Festa Kalisia ni bonino Ojibote mogo bilisu Kalisia ni bonino Kalisia ni bodogunu wano Ike jeje mpata nono Ojibote mogo bilisu Kalisia ni bonino Ojune mogo Kalisia ni bonino Okwikwelu nkwa nige nye moto nke mkanyabano Oge abali Daka Oko ozu akoli ki seje nu wano Ozu akoli nuru ala Ebi seje nu Ugo buzu aja ke bilinu Ugo buzu nuru ala dogunu Omwa ne tirora ke Megon na Bangkok Ne chili echinu Aka ne lokute de manu Okude jedozi baje bindunu Ichoba godu di manu Ichoba wadaka no gedesinu Ichoba diamond di manu Oge lesi kwayeno Chipsa Ifanye na nwa Ezo mogon Ike kike na ni ekwenu Kike ni sobili Na mwani sobili nu Nonya mweli fenu Na mwani sobili Ugo chinyeli nodi nisinu Na mweke nemi ninu wabilinu Na mweke nemi Nizenu His Royal Highness Igwe Uzo Chukwu Jerome Wata kuochimi no kijo dogunu Wata kuochimi odogunu Igwe tente no dogu Asina nuku madu bu nukpalo sinu Igwe tente no dogu Igwe Mekon Nesha Igwe tente no dogu Wata kuochimi no kijo dogunu Odogu niso bininu Igwe tente no dogu Ojuna mogo biakeli ninu wano Igwe kene minu Noji sibo nisinu Igwe niga dinu Obele gwina nuwa nobi mbumianu Igwe Mekone kene minu Chipsa Ofunwa Wanoka Nenugu State
asị na onye olili ga-abịa ụwa ọzọ nụ ọ ga-abalị nụ Chief Sir Ifeanyi mmụ ikwu ọkwa ndị egbe ka isi ejenu papa ji m ọ ga-abalị nụ eze omogo na Thailand bili ike kike na anyị ekwenu anyị ekeneghị nụ Chief Sir ọkụzụ na ọkụzụ aka wetala ife n'ọka bili n'aka wetala ife odogwunu Prince ndị Igbo a n'oge abalị nụ ọkwa Bangkok kinem nekene nụ ndị eji bili n'ụwa ndị eji bili n'ụwa na Bangkok kafa kebi n'ụwa nọ na Vanemesi fige n'ụwa ugwede n'ụna maka n'ụwa ndị na-emesi fige n'ụwa mmadụ ofu obi ebibero na Bangkok kafa bi ebi ndị bara ọgaranya na nwa na Bangkok kafa bi ebi n'ụwa nọ na bebu ndị eji eje mba n'ụwa nọ ndị eji bili n'ụwa ndị eji bili Chief Ekenibe ọkwa ndị egwe ndị isi eje n'ụwa nụ n'okosisi na ndị ekwe odogwunu okosisi na ndị ekwe Ancient Kingdom Arab Money Shinka na Dubai isi bụ mba na ndị ekwe odogwu Chairman Men of Excellence Club nke Nigeria ọ ga-abalị Prince Chukwuma Nwabiriba odogwu na-abịa n'iso bilinu n'odogwu ekene n'ụwa enu odogwu na-abịa na Thailand ọ ga-abalị Prince Uchechukwu Ugweyi Chukwu ọkpa anyị ekwe ka isi ejenu Uche na America ojimote mogo na Nnekwo bili ojimote mogo nke isi na Nnekwo echeta ụbịa mana nwa mụrụ so ekwe na Nnekwo ọnwụ Igbo ji afụ ụzọ na America omogo ni ga-adịlịlụ ojimote mogo bili n'ụwa nụ ọkwa ndị ekwe ka isi ejenu ojimote mogo dogwunu onye ọma bili n'ụwa nụ iji moto mogo na ị ga-emelu m nke m nụ ka o webu ife egwu ka a na-emenụ Chief Uche Fine Man Uche Infinity igwe ndị ekwe na Bangkok Infinity n'iso bili n'ụwa igwe
Igbo dogwu igwe n'iga chikaka igwe ndị ekpe na Bangkok ekene igwe n'iga chikaka igwe n'iga chikaka ọkịja ka ị na-abata n'ụwa nụ Chief Olise Emeka Ezike ọkwụwo bụ ọkịja ka isi ejenu Mekasa ekene menu Importer and exporter oji agwa eme ọga ọ ga-abalị enu obelugo n'ọkịja bilinu n'obelugo n'isobili ọkwụwo bụ ọkịja ka isi ejenu ọkwa mụ na gị gọziri ọga ofu ebe nu ọ ga-abalị enu kedu ime aka onye ekwu inu ụwa nụ Princess Ijeoma Ezike ada dị ọra mmanụ nwanyị makalisia n'isobili n'ụwa nụ Ijeoma ekene mbi n'onye nwere igwelibelu ada dị ọra mma bili n'ụwa nụ Olise Emeka Ezike ọ ga-abalị nụ n'ezie n'Ogbuefi Ugonnukwa ndụ omerọra n'agọgwa n'isobilinu agwenwebe na Holland agwenwebe ekene mi n'ụwa nụ n'onye nwere ife nụ agwenwebe n'isobilinu onye ọcha bịala ụwa n'ojinu nkwa ndị eji bili n'ụwa nụ ndị nwere obi egeli nụ na fa na-emesi ife ike n'ụwa nụ ọkpakwelieli na-ekele ka ọnụ dị ndị nwụrụ anwụ nụ ọ batala akụlibe akụ maka na a na-eli akwa na-abịa nụ onye lozoro ịgbafe enu onye afewe n'iwenu na ike na-abịa ọzọnụ osozi anya n'olie n'ụwa nụ emedite emedi echi n'ụwa nụ n'ọdụ agwagwunu n'egwu n'ọdụ agwagwunu mgbe osozi anya n'olie n'ụwa nụ ụna egwu nkwa ndị bara ọgaranya na nwa na Bangkok gafe bịa ebi n'ụwa na bụbụ ndị eji eje mba n'ụwa ndị eji bili n'elu ụwa ndị eji bili
nọ n'ụlọ maliva azụ n'afịa nụ ndị oji nwanne peji afọ na nkwọnụ baba n'ọbịa bụ okpom papụta n'ilo na-ajụzi ọ bụ onye na-egbuzinu babụzi ndị mpi anya nụ ndị pianya n'ụwa na fabụ ndị taja anya n'ụwa ndị obi ọjọọ na fabụ ndị mpianya ndị osimiri na fabụ ndị mpianya ndị mpianya ife ime na fada nwere ihe obi ọjọọ ịlụtazi ụlọ dị mmanụ ịgbazi onye mpi anya ọ ga-asị inụ ife ịlụ bụ kitchen house mana enwekwa ka o nwere n'ibi anụ babụ ndị mpi anya ị na-alụ ọlụ n'ụwa selukwa ndị mpi anya ị na-azụ afịa n'ụwa selukwa ndị mpi anya n'ụwa kọba egwu ka ị na-etinu na-enwelu ndị mpi anya ndị obi ọjọọ ndị asịrị gbakwutenu mana enwere ibe na-ekwu n'ụwa enwere onye a ga-agbalụ ọsọ n'ụwa n'onye mpi anya welu nwayọ n'ụwa ife ime na isi na nke gị bụ ọkasị akasị ife mmadụ ibeghị nwe ma ife mmadụ ibeghị melụ na ọ dachaghị anya ị na-eme ị na-eto onwe ya inu ilofusi ya na mmadụ ga na-eto n'inu onye mpi anya onye obi ọjọọ selukwanụ ndị mpi anya n'ụwa ndị mpi anya n'ebe bụ ndị obi ọkpọ ebe bụ ndị mpi anya ebe na-esi n'ihu ndị obi ọkpọ n'enu ụwa ebe bụ ndị obi ọjọọ n'ụwa selunu ndị osimiri n'ụwa ebe bụ ndị obi ọkpọ ndị mpi anya mpi anya n'ụwa ndị mpi anya
Ochudo gago kwani bodogunu nuku madu bilinu wano telu kwani mpianya Ochudo gago kwano selundi mpianya na velikanu na babu kwando biojonu Chief Peter Chukwubike Tumba nuga bilinu Importer and exporter Akane plata mabu granite na furniture Oye na tumba nuga nu Eso imu bilinu Obele mwa batalego ibonu Oga balinu de lupandi pianya wakana baju lebe ni lenu oyo Ndobi akọ ụfọdụ ga na-ajụ ajụjụ nụ kedu ife bụzi ndị mpi anya nụ ndị bụ ndị obi ọjọọ ndị obi akpọ ndị otu iwe na-ewenụ maka enwere ife ime n'elu nwa nke a ga-achaba anya nụ Belu somo nke famelu no nwevanu Ade bu na kuke jebe onye mpi anya nọ nọ maka ikosi auto no ge tinye anu tinye ose no we konki anu yewe neto azia no mani ife mma n'elu wa nka ino n'ime anu inachi mmadu woka no aka ise ni ito no zinachi ino maka ibe onye metanụ wa na oge ji si ya wee buru ya nụ ndị mpi anya nụ ndị obi akpọnụ unu bụzi ndị otu ifere na-eme nụ ndị mpi anya n'elu ụwa nụ ma bụ ndị obi ọjọọ ndị ọma nke mamarụ nke mmadụ n'ụwa nụ n'unu bụ ndị obi ọjọọ n'ụwa nụ unu bụ ndị obi akpọnụ Ndi pianya nuwanu Zelupanu ndi pianya nuwanu Dobi aponu na fabu ndi pianya Zelunu ndi pianya Ndoti wene wenu na fabu ndi pianya Mama njenu noke pue Dobi aponu Weputanu nilo Wajubo nyenebo Fabu ndobi ojo Ndobi apo Ndobi ojo nenu wa ndobi apo Ababu ndimbi anyano Ababu ndobi apo Ndoti wene wenu Ababu ndobi apo
no weli wedi manu eze ndi Igbo bili Ebodike n'Igade eze ndi Igbo na Dubai bili Ebodike n'Oguno Ebodike n'Igade eze ndi Igbo n'Oguno onye nwere igwelidelu obele bu ige gbu onwe ya n'ụzọ Chinyelu ka ijejelu n'isi kwolugo ga-echi Ebodike n'Igade eze ndị Igbo na Dubai bili Ebodike n'Igade Ebodike n'Igade ndị obi aba Ebodike n'Igade Ebodike aba nọkwa ebe dị iche iche Ebodike n'Igade ụfọdụ jezikwa na chọọchị jeze na ego basi na mana anyị si anyị mana ọkwa ndị obi abụọ ndị obi ọjọọ ndị obi abụọ na ndị uwe baba bụ ndị mpi anyanụ ndị mpi anyanụ ndị mpi anyanụ ụwa selunu ndị mpi anyanụ ụwa selukwanu ndị mpi anyanụ ndị mpi anyanụ ndị obi ọjọọ baba bụ ndị mpi anyanụ selunu ndị mpi anyanụ Obi ọjọọ n'ụwa papa bụ ndị mpi anyanụ ọma nke mmanụ oke mmanụ eso na ndị mpi anyanụ ebe na-esu ife ime na n'ụwa gị ọ pụtara ụla kenebe Olisanụ maka na Olisanụ ike niile ikenesi Olisanụ ịgbasi mbọ ike jebe ọlụ enu ịgba na-atọgbọzi ka utu okokporo maka na elusi ọlụ iwe eliju afọ nụ n'aka aja na-ebute ọnụ mmanụ nga na-abụchi ute agụ ga-egbu apụ anụ ka onye ụba akwala maka na ụba akwala ya ịkpọtara onye nwụrụ anwụrụ kpọlitezi anyị n'ụlọ ka anyị jee ọrụ yes
begonu akaja jana na-ebutazi ọnụ mmanụ ị ga-atọ na iyo oge ọbụla maka ihe mmadụ omeli itanụ omeli echi ọma na-emezili nwanne chi ka ijebe n'ọnụ n'ụwa anyị lụsi anyị elie na nga na-ekpuchite n'ụwa akụ ekwu ebuanụ anyị lụsi anyị elie n'ụwa nwa nwoke n'ọba ego n'ụwa nwa nwoke n'ọba ego anyị lụsi anyị elie n'ụwa ya niile anyị lụsi anyị Let's go. It's dancing time. The great Igwebike Band of Africa. Let's take one.
ike n'ọlụ anyị nụ maka enwere onye na-emelụ mmadụ ka ọ na-emelụ onwe ya ọ bụ na ịnọdụ ngana ngana agụụ ga-etitọli ya agụụ ga-eme ya nchanụ maka na elu ụwa nke anyị nọ n'ime ya nụ na-agba mbọ n'ọlụ aka anyị nụ maka na enwekwa onye mere onwe ya ife ọbụla ọ bụ jisi ike Chukwu enyere ya aka nụ jisike n'ọlụ n'ụwa nụ n'onye ọlụ nwe mmelinu n'onye ọlụ nwe mmelinu n'ilusie n'ilie n'ilusie n'ilienu n'ilusie ọlụ ya ọfụmanụ n'ịga lielinu ka ejebe n'ọlụ n'ụwa anyị lusie anyị elie na ngana buchute n'ụwa akụ ebu ebuanụ anyị lusie anyị elie n'ụwa nwa nwoke n'ọbego n'ụwa nwa nwoke n'ọbego anyị lusie anyị elie anyị lusie anyị elie n'ụwa anyị lusie anyị elie Ghana buti ka agụrụ ekpu ekpu anụ binelu jebe ọlụ ka anụ na welie na ndụ kuli ọlụ ka anyị ji ọlụ anyị ga na-alụ ọlụ anyị DJ Black aka na-emere anyị aka n'igwe jisi ike n'ọlụ na ọ elosi ya ilie maka na ngana kpuchi ute na agụ ga-egbu epu ya nụ